ya na-akpọ potato n'asụsụ Igbo. Potato nri ndị ọcha bịa tụọ ya n'asụsụ Igbo. Sugarcane achara na-atọ ụtọ. Ekwensu romance ya mami wọta. Asụsụ n'Igbo asụ Igbo ezuru n'ezu. Oke asụsụ Igbo ezuru ezu. Igbo bụ Igbo, Igbo mụrụ nze mmụọ ọzọ. Ekenekwe m unu wee na-asị nke onye chiri nya zelu. Afọ mbụ Nnaemeka Ilenu na chi mana ife ji wee mara m bụ riwe akụ. O nwere ife ji wee bịa tata. Oge ụfọdụ ndị na-asị na asụsụ Igbo ezughị ezu na asụsụ Igbo ezughị ezu. Mana achọrọ m ka unu mata na asụsụ Igbo zuru ezu zufuo oke. Anyị chọrọ ka anyị baa n'ogbe ka anyị jụta mmadụ n'one ife ndị Igbo na-akpọ potato, tomato na sugarcane. Ife ndị agasị nwere ife a na-akpọ ya n'asụsụ Igbo. Ekenekwe m unu. Mana tupu anyị na-aga n'iru biko ka Baruki na-esonye anyị ije na YouTube ị ga-afụ ebe edere subscribe ibinyekwa aka ebe esere ihe dịka mgbịrịmgba ka iwe na-enweta ozi mgbe ọbụla anyị tinye ihe onyonyo nke ọfụ. Anyị nọkwa na Facebook nọkwa na Instagram. Ka Baruki na-esonye anyị maka ife ọbụla gbasara omenala Igbo na nkụzi dị iche iche. Ihe ọbụla gbasara Igbo bụ na ikoROtv network ka ọ na-akpọtụ. Ekene m unu mgbe ka anyị ba n'ime ogbe. ikoROtv network. Nna anyị biko gwa anyị afa gị. Afa m bụ Emeka Madike. Okay. O nwere ihe anyị chọrọ ịjụ. What? Kedu ihe ndị Igbo na-akpọ potato? Ji nnu. Ji nnu. Nwa bụ onye Igbo amara m kwa m ihe a na-akpọ potato n'Igbo. Will you say I did not teach you all these things? You are not informed too. Continue. Ndị Imo steeti na-akpọ ya ogo nne gwuru nwa ya. Amara m ihe ndị ọzọ na-akpọ ya ebe a. Ma gwa m ihe a na-akpọ ya n'asụsụ Igbo mana ihe nne m ihe grandma na-akpọ ya bụ potato. Ya ka ọ na-akpọ ya. Okay. Mụ awalụrụ ya nọọ ihe ọ bụ. So potato ka m ji wee mara ya mgbe m na-eto. Mana potato ọ bụghị n'asụsụ Igbo. Ọ bụrụ n'asụsụ Igbo nọ. Ọ dị m ka nke Portuguese ka gịnị ma m ndị kọlịa wee bunye anya wee kọwazie ya. Eji eri ji. Emechaa ya ọfụma. Eji eshikwa everything. Nwere ike jikwa eshi ofe nke ịmara nke anyị na-afọ ebe abụrụ ụdị nke dịbu before. So iji nke ahụ prepare cha ihe eji eri ji ọ na-atọ ezigbo ụtọ. Okay. Potato bụ ji na-atọ ụtọ. Ji na-atọ ka sugar. Okay, ji na-atọ ka sugar. Potato nri ndị ọcha bịa tụọ ya n'asụsụ Igbo. Ọ bụ nri ka m ga-esi were kọwata ya na igwere mata ya. Potato ahụ a na-ekwu ọ bụ nri ndị ọcha mana anyị nwere onwe na-erikwa ya. Kedu ihe ndị Igbo na-akpọ ya? Ndị Igbo enweghị aha a na-akpọ ya. Ndị Igbo nwere aha a na-akpọ ya chacha onye sa ndị Igbo nwere aha a na-akpọ ya so na onye okwu asị. Ihe a na-akpọ ya ji mara potato. Nwere ihe a na-akpọ ya n'Igbo. Onwe ha akpọ n'Igbo chacha. One brain no dey in head. Kedụ maka tomato? Tomato amarakwu m. Now this one they say you no gree go school. Yes, of course. Tomato. Ọkwa tomato igo ihe ahụ ofe ya. Tomato ahụ. O nwere ihe ndị Igbo na-akpọ tomato. O nwere. Nsogbu adịrọ ma. Okwu ahụ na potato, tomato, potato, tomato. Don't bring this woman here. You dey ask me? Tomato bụkwa tomato. Ihe a na-akpọkwa ya ka a na-akpọ ya tomato. Yes, tomato. Mana tomato ọ bụrụ n'asụsụ Igbo. Ọ bụrụ asụsụ Igbo eziokwu mana o were asụsụ Igbo. O nwere ife a na-akpọ ya n'asụsụ Igbo. O nwere ya na-akpọ ya mana enwe erotere m ya. Maka sugarcane nke ndị Hausa na-ebugharị. Kedu ihe a na-akpọ ya n'asụsụ Igbo? Ịmakwa na nke ahụ abụghọkwa nri ndị be anyị. So a na-akpọkwa ya osisi ọtọ bịrịbịrị. Ihe ọbụla bụ shuga bụ n'ọtọ bịrịbịrị. So osisi ọtọ bịrịbịrị. Azatakwa m ya. Nsogbu adịrọ daalụ ma. God have mercy upon us.
Hausa na-ebugharị a na-akpọ sugarcane. Anyị ndị Igbo na-akpọ ya echefugo m ihe na-akpọ ya. Obodo nwere aha Igbo a na-akpọ ya. O nwere aha Igbo. Nke a nwere aha Igbo. Nke a nwere aha Igbo. Okay, daalụ sir. Daalụ. Ịma na ndị ugwu na-emebu tomato before. So ihe anyị jiri mara ya bụ tomato because anyị nwere ihe anyị adịrị emebi ọfụrụ ka anyị bidoro kọwa tomato. Okay, nya o nwere ihe ndị Igbo na-akpọ tomato. Nwe ihe anyị na-akpọ ya. Misguided elements, sentimental knives, cryptic innuendos. Sugarcane. Achara na-atọ ụtọ. In fact, Achara. God works in a very dangerous way. Achara. Achara na-atọ ụtọ. Okay. Achara. Mana ọ na-atọ ụtọ. Okay. Tomato. Tomato. Ọ mkpụrụ ihe eji eme tomato. You were not informed too. Continue. Mkpụrụ osisi ka ọ wụ. O nwere ka ihe na-akpọ ya n'asụsụ Igbo. Anyị nwere ihe na-akpọ ya n'asụsụ Igbo. Put this man in the cell. I want him to remain there permanently. Ihe a na-akpọ ya n'Igbo bụ okpete. Okpete. Okay, okpete ka ndị Igbo na-akpọ sugarcane. Yeah. Okay, daalụ sir. All right. Sugarcane ahụ ọ bụ na enwere ihe ndị Igbo kpọrọ ya for now. Kịta nwere mma. Hey. Hey. Kụnụ ya before ndị Hausa buru ihe ahụ bata ebe a. So anyị amara ihe ọ before. O nwere aha n'ala Igbo. Okay, o nwere aha n'asụsụ Igbo. Yes. It's about drama. No wonder you refer simple arithmetic in school. ikoROtv Network.